Chiamaka Odum. Ebe anyị si ewetara unu bụ na isi mbido TV ebe ihe niile na-akpọtụ. Ugbu a anyị chọrọ ịmata onye ahụ bụ onye ga-achị obodo anyị bụ Naịjirịa. Ka anyị gaa n'iru ka anyị mara ihe ndị mmadụ nwere ike ikwu gbasara ya. Ndewo. Atiku bụ ebe ọ nọ. Atiku Abubakar. Atiku Abubakar bụ ebe m nwe na-akwado. Anyị chọrọ ka o win ya wụ Atiku Abubakar. Anyị chọrọ ka Atiku chịa. Ihe mere m ji chọọ ka o win ya wụ the 4 years APC gọọmenti na-erula. Etinyere ndị mmadụ na ahụ buru ibu. Ndị mmadụ nọ na-ata ahụ, onwe onye na-afọ nri na-eri. Ndị mmadụ na suffering na-adịgo too much. So anyị ji chọọ ka PDP ka ha laghachite azụ. N'ime ha niile ozu ha niile mbịara na ọ bụ naanị mmadụ abụọ ka anyị ma about because anyị anụgo afọ ha before. Anyị afụgokwa ka ha si wee rụọ ọrụ. Nke bụ onye na-arụ ọrụ now na onye elugbukwa before nke m chọrọ ịpụta rụọ ọrụ Naijiria ọrụ ka o si wee kwesị ịdị. Ya bụrụ BNB la our Oga articulation. I believe that Nigeria ga enwe a lot of change. So we are going to change Nigeria ka dị mma n'ihu. So tun si hụ ya ọ bụ onye na-awụ ihe ọbụla o metara ka ọ na-aga n'ihu. Ndị nke chịkọrọ afọ anọ kịta afọ owo na ụmụ afọ ala bụ Naịjirịa wụ so afọ ka a na-ata eri mgbe afọ anọ ji n'aka. Ya mere mmadụ onwe m ji si na etu a chịgoro afọ anọ ka ha pụọ ka ndị ọzọ chikere. Eziokwu anyị achọghịzi gọọmenti anọ nọ n'ọchịchị. Anyị chọrọ ka anyị try onye ọzọ and onye ọzọ anyị ga-atry kwanụ mụ nwa na-efi na ọ ga-ewin bụ Atiku Abubakar. Anyị ajụla ọtụtụ gbasara onye ahụ bụ onye a ga-atụli aka gachinwe obodo anyị bụ Naịjirịa. Ọtụtụ n'ime ha ekwupụtago ebumnuche ha gbasara onye ha chọrọ ka ọ chịa. Aka m bụ Nwaada Chiamaka Odum. Ebe anyị si ewetara bụ na isi mbido TV